Yeah. Mm-hmm. Igbo Igbo. Ndewo na ndewo no. Ndị be anyị ekene m unu. Ọkwa Lolo Nneka Chimezie na-ekwu. Emeka Austin. No, Amy Kechime. You are welcome, you are welcome. Please share. Share, let others join us. Share. Ndewo na ndị be anyị. No. Obodo ọma Chineke. Ala Igbo bụ sọ mma. Ọ mara mma. Ala Igbo mara mma. Ala Igbo mara mma. Ala Igbo Okay, so welcome and no. Agị nwanyị mara mma, ndewo. Ala Igbo mara mma. Ịmana imi m bụ occupy till I come. You know, ọ na-eme occupy space, ọ na-report too much. Ngo baby. Ọkwa ifo na the nose na-report. Occupy. Ime eji akpa anwụrụ, iwere ime akpa anwụrụ. That is, n'ụtọ anwụrụ. Facebook is really giving me problem n'abalị a. Ala Igbo mara mma. Please share. Ala Igbo mara mma. Obodo ọma Chineke. Ala Igbo. Please mute yourself. Lolo, because I'm join the letter. No problem. Ndewo. So I'm join the letter. I'm not. It's okay. All right. Okay, today, can Facebook help us this night? Wow. Collins, Nwakoma, Everestus, Ugo, Chika, you are very much welcome. I'm so proud of all of you. Unu mere m proud. You know, unu mere m proud a lot. And ife niile anyị na-eme ịma enwe ihe dịka na ị na-arụ ọrụ ịfụ ndị na-asị gị jisie ike. Ndị na-asị gị, I see you, take you down. I say, if you don't mute yourself, I'm going to remove you. Ana m ekene all my fans. They love all the too much. In fact, asị na ọnụ m bụ sọ ọnụ. Arụ m niile. To thank you, to appreciate you. And I say God bless you. Thank you for insecurity in the southeast. Onye kọsụrụ ya. Insecurity in the southeast. Onye kọsụrụ ya. And ịbịa n'ihe gbasara ihe mere n'ala Igbo, you know, wee nwee ike inye report. Yeah, amaghị m menwere onye menwuru like that because ahụ na a lot of conflicting reports n'ihe mere na I just know recently a na-abọghasị. So onye m ga-atag n'ihe ahụ my very fine brother. Man is man to man. Man is God to I move on from topics, from issues. When I get involved in an issue, ihe na-eme mbata, ị ga-ama na mmadụ batara. And when I deal with it, otu m nwere ike, I move on. You know, so ihe gbasara insecurity na Southeast, I don't be prone to insecurity. And press na downplay ya. Ịghọtago, so onye abụ ihe na-eme. Enwere ebe ekpughe ihe na ebe ahụ self, enwe onye ga-ebi ya. Yes, ota Lagos no ugbu a na-emepere gị ihe na-eme na Lagos. So nwere otu eji wee build anyị with aghụghọ. Abịa na-ebu that news anyị toro na-efesa ya. Mana ọ dịghọ like that. You know, ọ dịghọ like that. Na South
ndị na-eme ya wo security agents wo ndị ka na-eme insecurity nọ na southeast security agents, and then criminals ha group again politicians, the rest 60 wo ndị agburu nya na-agwa gị enwere 90% chance na the rest ga-ezu oshi or na-ezu oshi self if given chance. But the point is na ndị ọchịchị na security agents nọ at alert. Ọwụ na iwu ha onye ebuildgoro this narrative na enwere insecurity, so gị na-aga ụjọ ọwụrụ ndị dị ka anyị ma na-enwe ihe na-eme. Ihe m ji lọtara ebe m lọtara n'abalị ụnyaahụ wee ebe 10 under 5 minutes ha nwere ike iru 8. Enwere mgbe m nọ n'elu Oshodi oke m nọ n'Oshodi Agege road, Oshodi Agege road, ebe ha ama m ma ọgwụ m pụọ n'iro, anọ m na my sitting room. Ya ọ na-enye m nsogbu, even the Facebook na-enye m nsogbu, but ka anyị na-ama na polisi a na-eme mmadụ arrest anyhow na Lagos, a ga-akpụli gị elu. Ihe ịhụrụ eme iro n'Enugu, ihe a checkpoint anọchi na along the road na from ọ ga-eme na Lagos, a ga na-apịa ọkpọ everyday maka enweghị nya ndị nọdụ ka isi ọdụ ha mma join go ndị ara. Onye mere ya apịa ọkpọ ga detain ya. That is how rough Lagos is. But anyị aga ihe ala aga. Question m na-ji ịma na enwe ndị bi na data ihe ala na-eshi na ihe ala ha pụta mepe shop ha everyday zụọ ahịa la rie nri. Mgbe ihe ịkụzi ụdị ụka dị ya kacha dị attention. Kọda asị na ọsị ihite ọsọ ndị agaghị aga. Isi ndị ga-ahụ na ọsị ihite ọkwa ugbu a na-awụ ndị amị na ndị ebube agha. So ka ezi ndị na-akọ ọsọ the problem. Kedu ihe o ji wụrụ ịbịa n'okirikiri ọsọ niile na ọ na-anụ ọsọ ihite ọkwa ụnọma nwanyị akọ nka ga ebe ahụ ndị amị anya kemgbe akwa aka ịga ma asọ onye federal onye na-ekwu who is this na onye mepebe m floor. Let's just be listening. Ana m enye security report, agafeele m ihe onye a na-akọ, agafeele m that side. Ya gbasara eme nke ekwuole m ya nọ na m ole m nụrụ, I will still come back to it. I would now. So don't distract me. Enwe otu m na-eche arụ m all spiritual, it comes. Nke ọbụla etiri m n'ọnụ, I will start ihe kọta ndị akpa ya na public. Unu le anya unu ga-ahụ na I did not react ihe ile na ha n'ụlọ ikpe. Ọ dị ka mmadụ na-abụghị apịa ọkpọ, inedide pụta gaa na ring pịa the thing ya bie. So biko achọ m mmadụ ịbịa ihe a na-enye distract m ịbịa na-akọ akụkọ a ga-atụ ya nga agịda atụ ya, atụgo ya nga oridi, enwere ihe unu mere. You understand? So please, ị ga-aga sara ọnụ gị. Court is the easiest place you can make your case. Police aga harass gị, court ka police mma. Asọrọ na akpọrọ police ugbu a na asọrọ police ka asa akpọrọ m enwe m ike ịsọ ha chọrọ iji ụzọ ahụ were police gbuo m. Ịghọtago? But ebe ọwụ court, ọ dị okay, no panic. Mmadụ m ihe eji kpepụta na social media na-ebe wo. I cannot comment on that court issue or contempt. A na-akpọ contempt of court. Insecurity in the southeast. Ọ ga-awe series m ga-eme ya this week. I won't just because m ga-touch so many areas. With this network issue, m ga-ekwu ole m ga-ekwu. So I'm just giving a background of what insecurity is like in Nigeria. When na-ekwu na southeast remain ihe awụ record in the southeast na-break a na-achọ oteji emebia, so all ya ka m ji wụ the most wanted person today. Like I was saying, na ịga na Lagos, tension nọ na Lagos. Enwedo onye bi na Lagos dị gentle, and happy. So the insecurity here, ndewo.
Omo mamia now, omo mamia. You don't just man can ekwu. Ajọ na ajụ m ugbu a na ele ihe ọ chọrọ ịjụ m na that insecurity. Abịa ajụ ka aka ofi. Okay, ihe na, okay, I change go ihe na m na-ekwu ugbu a na I'm not flowing. No, you ha na okwu na abịa abịa, and you too, you will go down too. Because so no bịa here ịbịa abịa maybe say here. So ba uru. So you get out. Biko ị nọrọ ebe a share and then share like, you know, we continue. So yam na-ekwu na ị gaa na Lagos bịa n'ala Igbo, if not ọnụ ka eji na-emebi ihe too much, accepting that emege ise a kidnapper ọkwa ụmụnna ya ndị Igbo. Let me tell you the oya ka m na-agwa gị that media control on us. Onye Yoruba mee kidnapping, ihe ọzọ ị ga-anụ wa aha ya ka ị ga-anụ. Ị ga-ahụ ka onye Yoruba ga-apụta tụnụ na our Yoruba people no be there. No, they can't. Even ịnwa anwa ga onye Yoruba si ya no be your brother, ya shame warning. So na ya ga-akpọkwala onye even self Tinubu na ugbu a na-eme ọfụma. Ị ga-agwa asị echebi na your brother no na Tinubu, you know, consign them. Mana anyị nwa na onwe anyị ga-eji ọtụtụ n'ime anyị na-aghọta ahụ this narrative na-eji aka anyị na-epụta n'efe mbụ anyị na-eme admit na ụmụ anyị na ụmụnne anyị na-eme ya. No, onye oshi wụ onye oshi. Ha nwere aha all over the world. Ndị bekee na-akpọ ha thieves. Onye nke na-ezu ezu napa na make kidnapping. In fact, anyị kwesịrị ịdeny ya totally maka ndị Igbo ndị ezu oshi, ndị Igbo ndị eme kidnapping. So ihe awụcha security narratives a na-eme iji pushe na ala Igbo, ndị Igbo ụwa ndị oshi, ndị agide ebi na ala Igbo ebi. So that narrative anyị niile ga-enye aka. Nnukwu na-aga Ọnịcha. In fact, n'abalị yesterday, iro ha kewa iru anyị into two, block or one. Apụta kwụsị moto ebe ni. At least more than 5 times confront under army. Moto m nọ na ya, ha dị gada boy bịa na ego m stop order si ya na onye ka m loto na moto si ya onye ka ewu onye na ego. Ndị amị ha yọrọ m biko. M si ya why ka ị ga-eji akwa this boy? So moto 500 gbafe ebe ahụ or 50,000 naira. Nya ihe a na-agwagoro ihe ndị obere moto, ndị big moto dịka ọwa 1,000. Cheke big moto ole na kedu ihe unu cheda young man ga-turn out ewunu onye oshi na ya achọwa gang ọ ga-join. Then ejidezie ya n'oshi asọwa ụmụ anyị while onye mention na ugwu Awụsa post down onye Awụsa created, you know. So security agents will raise their power na constitute criminal activities. Nya ka m jụọ ndị a na-eme ihe ugbu a na ọ dịghị ka enwe ndị chọrọ ikidnap mmadụ meetie ha gada arabiri anya ekidnap enye ha court. I'm not saying, man, I'm just reasoning. Na jụrụ si ihe ha na-emezu ugbu a ọwụ ihe akpọrọ ha bịa mee. Mgbe ilezi anya ugbu a na ịgbakọ ya ọfụma ha bịa ha bụ insecurity bịa ka ha wetara security. Nke hụ na on a normal day people move about their business. All ha nọ na that road as at 8:30 ha ka nọ dị na-disturb ndị mmadụ n'anyasị. Ihe m na-ajụ iwu, does it mean that this our content creators so ọnna ndị ESN ka ha na-ahụdo? I'm totally against Gentle the Yahoo autopilot. Ihe mwa wụ Lolo Nneka Chimezie na-ekwu nke m ji anya m hụ. Nke onye pụtara were ire ya kwuo, ịma m na-ekwu talk is cheap. Dịka ofu onye pụtara tike bọntị n'isi mmadụ. Agazie nri ka ọkụkọ lọtazie abịanyewe ndị mmadụ abịanyewe anyị nsogbu. Onye pụta nọ na-eto ọnụ na-efere mba ụwa
yiri akwa ndị amị buru egbe kwucha ọ nga ebubutere onwe gị ị ga-asa aha ị kpọrọ onwe gị so ebe a ka m na o jideje ntụji ha nke o kwuru n'ọnụ na mgbe nwa na-eweta vidio ọ gbagburu mmadụ atọ or something so that one alone ọ nọ n'efere mba ụwa hụrụ ya ọ ga-adị very bad for onye Igbo ọbụla ịpụta na-enyetere onye ahụ excuse na ọwụ onye Igbo no enwere criminal activity so ejidie based on even self ọgụgụ na autopilot ha gwa ya jee gbagbuo mmadụ unless ha gwa ya jee gbagbuo mmadụ onye ESN member ejidie na ya agazi eme kidnapping ị kwesịghị ịpụtazi tag ya the whole ESN or IPOB kidnappers ị ga-ejide onye ga-eme kidnapping try ya as a criminal dị na anyị nwa bụkwanụ ndị Igbo ọgwa anyị nwa ga-eme apụta na akpa ịba mba that guy is a criminal enwere ofu onye gburugburu mmadụ na Lagos Island a sị that guy safe egbuola more than 4 people ogbukwe na ha mechie onye nke na o gburu ụmụnne ha ekwepụ eme ya arrest aso avre nkwuso gburu mmadụ last week ya bịakwa gbukwa onye nke a gburu na Lagos ha na-egburuwe mmadụ egburuwe nga na-anaghị nwa 200 500 akụkọ mmadụ tụgbuo mmadụ the moment ejidere onye ahụ ejide ha ya asụ n'ọwa onye agburu akpọrọ ya aha jide ya na ọ mụdara mmadụ na kọt ahụ ọnọdụ ya asa na agburu ọnọdụ ya na ọ mụdara mmadụ kedu ihe na-eme ejide onye ohi n'ala Igbo anyị na-ekele m na ụmụnne anyị asa ahụ werezi aka anyị na brand ndị Igbo as criminals I beat my chest ụwa ọzọ m ga-apụta m ga-awụ onye Igbo ekere anyị ọfụma anya ka m ji na-agbagharị sị ka anyị nweenụ peace anyị nọkọ ọnụ nke wụ na enwe ihe a na-asụ anya ala Igbo ga-ama mma makarịa maka na otu anyị nọ poros obodo ọbụla na-enweghị iwu a functioning law ọ ihe mere Nigeria ji do otu ọ dị ote governor of Imo State na ugba power starts and ends with him so ọ ga-eme ihe ọbụla ọ chọrọ enweghị ga-ekwere ya Anambra State all the governors so power starts and ends ma ndị okenye ha gbajie gị aka kwesị ha PG of obodo ọbụla power starts and ends with the PG ị gaa n'ime ahịa ugbu a na ọ ihe eji enye anyị nsogbu power starts and ends with the market chairman nke ụnụ o nwere ike ọ gaa na gọọmenti asị aga were 50 million ya were tụta ha bịa tụọ aka na ya taa bịa ọsa a na-akpọje ya so onye isi ngwana bịa ka agawa mara ihe a na-eme ya na ala azụ because power mana ọnwụ na enwere Igbo zuru ezu ebe anyị na-ege ekwu okwu ndị gọvanọ ga na-respect ọtụtụ ihe ndị gọvanọ anyị mere ha ama mmie these are part of security challenges anyị nwere I did confused ya ka m ji jide ihe odo ndị okenye anyị responsible na ihe ọjọọ gba afọ ya wuo omenala ọnwụ na anyị nọkọrọ ọnụ ụta ndị Yoruba na ogbe ịga ha nwere elders ụta Tinubu na ugbu a na-enwere Tinubu na-aga ekwu even as president okwu ndị elder kpọpụta ya ndị Yoruba ọ ga-emenwu ihe dị na ha nwere otu ha ji hazie onwe ha enwere ihe ị ga-eme nwe ihe na-aga eme that is why ha ji wee nwee ike legalize ụmụ ochi ha na-ezu ya on the streets of Lagos enweghị ị ga-ekwu president Nigeria agaghị abatanwu na Yoruba land si na ya na-stop agburu ha ga-emeli ya good luck taa ya titi sheba ha jụ because why enwere ndị okenye ha jiri ihe hụ na ịhapụgo ụmụaka ochi ga-eju ebe niile ha were nwayọọ patch nata nke ahụ kwee Nigeria ike that is why m jiri sị ndị be anyị ndị okenye anyị need to rise up anyị amaghị na coming together in peace is also a form of security ejikọ wee na-ekwu okwu OPC today IPOB with the way ndị governors anyị na politicians were climb down on IPOB
ọwụ na IPOB meriri ihe OPC ma enwere ndị na-eme m attack na-support IPOB m na yes eziokwu na IPOB enwetachabeghị ya mana ebido na agatla somewhere so gbajie ha olu mejizie ya emeji tomorrow onye ọbụla ma m na-ekwuchi ike na ọnụ ga-adịkwala surprise echi m lelechekwa ndị nke na mana ha alụwakwa maka ha meghala ihe mma na ọ dị mma m ga-ekwu ya enwe onye mena ya dị na mma ị na-aghọta ụta ha na ugbu a na-enwe n'ọhụrụ Lagos steeti na-ewepụta na onye ga-achị ọchịchị ịhụrụ ka a na-egbu mma ịhụrụ ka a na-akọ ọnụ Hamza ha agaala nga a na-eme michin mmesụ ngwa chere na Hamza gaa maka enwere ndị okenye enwere ebe a na-akpa nkata power did not start and end if not also Nwaolu ga-etige Hamza mana no so Nwaolu echicha gị buru akpa nyụpọ ndị na-ahazi obodo ahazie ya today Hope Uzodimma wụ Governor of Imo State o ji Senate ticket arụ enwezi ihe na-eme n'ala Igbo ya ka m ji wee that topic ihe ọjọọ gbaa afọ ya wụ omenala that topic ọ ga-awụ series m ga-eme mana ihe m ji webata ya wụ as it concerns security ọnwụ na-edenwere ome nya ala Igbo ga-awụ Dubai because ahazikwe ya ga-ahazi ma business ma pro ihe niile a ga na-arụta aka mgbe ihe na-emebile a stop ya mgbe ihe na-emebile a stop ya that's why m ji wee that topic ihe ọjọọ gba afọ ya wụ omenala so now because of adịghị n'otu ahụ Hope Uzodimma ịgba Ugochi nyere saga hụ na ha pịawa ya nke ndị Igbo ya ga-akpọta ndị Naijiria ebikwuo ya ike ya bunata ndị iro na be anyị ndị iro ahụ bịa n'ọrụ anyị ihe ha chọrọ ha arịkwa nke ha mana ọnwụ nọ nga amara nọị ịmachi anya mgbe men nọ n'ala Igbo Dr. Chidozie Ikedife ha SAN Nwabeze men kedu nke nwụrụ anwụ bụ vice president Ekwueme ha enwe ihe wu men enwe ihe na-ana eme due to na data nwere ebe a nọ hazie ihe ahụ over the years ya na rakashigide otu anyị nọ ngwa ugbu a na anyị nọ under siege by our governors ha zo n'okpuru ndị amị na ndị police na all these people na all this group ha kewapụta security groups ha kewata for themselves so this insecurity not even ị na-aga n'ala Igbo ugbu a na ihe a na-eme ndị ọkada that is ọ na-emezi m ihere gị hụ na enwere peace among the people onye kparịcha ọlabie onye ọbụla ị hụrụ aja na bia jide unu le anya unu ahụ na kidnapping na ilotuole just n'obodo ọbụla putru security rezo vigilante unu ọhụrụ dị peace anyị nwere ordinary vigilante chekizie na ebe ejikọrọ aka ọnụ nwee understanding ihe IPOB mere atụmatụ ha ka anyị kwupụrụ nke bụ eziokwu ebe from 2015 16 17 18 ihe na-ekwu ebe niile ewu Fulani herdsmen a ga-enwe ihe ọzọ m ji eji m nke a immediately anyị bịa nụ kepu na ESN anọ na Fulani herdsmen lakwa ahụ a ga-enwe ọdọ ịma ọ na-ekwo na Benue ọ dịka Benue ọ dị fa ịtrek for 2 days ị nwere ike isi Benue wufete Enugu that's how close gịnị kpata na ndị ejighị ike na-abata until ebido climb wa down on IPOB kedu ihe eji wee climb wa down on ESN amaghakpa maka na asị na amara akpa arahụ n'ute then no fault to our youth nsị no fault to our youth I will beat my chest every day the security obodo wo governor is the chief security officer of the state
Then when Abacha said na any insurgents that lasted for 24 hours, the government of the day aka hanune. Kambuwaru na ihe mere na ala Igbo awudo insecurity. Mana ha hụrụ ihe ha nwere ike iji build political togri. Aga akpoja amano political togri dị ha. Because mgbe e bịara ezo ESN and all that and all that. Ihe ha ji wee form ebube ajụ na ihe niile ndị ahụ maka election Tinubu. Ihe hope ụzọ dị mma ji wee form 20 atụ the vote na Imo State na 2023. Unu laya na the whole East Imo State wee be a na-akwado ya to vote. Ọwụrụ sa atụ da ajụ dị ya agụ. Then mgbe ọ bịa jide power gaa na Supreme Court dọta ndị otu ikuli Rochas Okorocha na ihe dị ọha tiwo up ebido gbuwe egbuo woman leader ha ndị APC ọsọ ahụ nna ya ukwu hope wee hụ na Rochas Okorocha aka ya gba mgbọrọgwụ na last gọvanọ Jos rụpụ ọnụ hụkwa na ihe dị ọha na ararume ha ihe niile akpọ those bad politicians, bad boys elite. Gịnị ka o mere? Ya contract, ya consult federal government for ndị amị. Ibute ndị amị declare na continue ya hụ na ndị amị nwere limit to what they can do. Then Buhari as at that time na chọtụ jami bata n'ala Igbo ka m gwakwa na onye ọbụla bụ onye Igbo ya birikwe na ebiri na ntị na enwere global plan for jihad. When ndị ga-akwụ ụdọ ọkwa Lolo Nneka Chimezie iburukwe bata na my 18 ọkwụ na agala court nwe naanị ndị ka ekpe ikpe. So ya gbakwuru federal government ha kpọtara ndị amị onwa na worldwide enwere plan for jihad. Ihe hụrụ a na-asụ Iran ịkpakwu all part of it. Trump ha ma ihe na-eme. So unu mana abịa na Nigeria ime jihad ugba o teele ha chọwara penetrate South East. So that plan ka nọ ihe m ji kwechi n'ihe a m na-eme etere ugbo etere aza ama m ebe okwu na-aga. Ọwa anyị nwawu ndị na-amara ebe okwu na-aga na-anọkwa ha anọkwa ịma mmadụ plan ọra gị ihe ịmata ihe a plan ọrụ gị. You know, ịmata ihe a plan ọrụ gị nọkwara ma ị ga-ama n'ọnya. Ọwụ na isi obodo Igbo na-alọta ugbo a na-aga bụ unu nwee information na a na-achọ ibie kidnap ị ga-agba n'ọsọ. Mana ị ga-enwe that information, you know, ị ga-adaka aga na that n'ọnya ahụ. Ọnọdụ anyị nwa bụ ndị Igbo nọ na enwere serious plan, you know, against us. But anyị nwa amahọ. So those of us matala no na-esizi ọnwụ a na-achọ ka akụkọ anyị na ụmụnne anyị isi ndị na-amadị ihe na-aga mana anyị makwechirikwe. So that plan
Buhari, and I'm not missing word, APC government. I would joke. Up on this our vice president, Setima. Okon no voice note ya. Nkataya la ibukunla musopara. Then ona no kwa president wife uku na ha ga-emu nwanyi inherit. Ona agakwa n'anya. Kama na ha abilala anya hụ na ndị Igbo awụdo ndị ha ga-abụ ogeni ha. So oga a na-achọ ihe ihu na-eme na IPOB na aghara wuru that confusion anyị ga-eji aka ya alụ ọga mana ọga awụ ọkụ. Ekewaghị ha eburu ego nye ndị eburu ego nye ndị ha nọ n'akụkụ na anyị na-alụ dị ọga ebe ọ na-aga mana ọga awụ ọkụ. Ha bịa gbakwe gadịtin na ha anyị laa azụ. So mgbe ndị gọvanọ na amị ya akpọ ọga ha amị laa azụ. Then asị na amị a ga-eme ihe anyhow ha mee acidic approach. Asari nọrọ into two. Ọnụrụ ndị gọvanọ nọ na federal government. Nye ajọ ọnụ ya kwunu. Maka mgbe m ga mewe investigation nọ n'ụlọ baa n'ime na-ekwu okwu doro ha anya na onye a na-amara ihe na-eme. Ọsọta achị Igbo asarị. Asarị mapụ. Unu ga-anụ mgbe Hope pụtara sị na ọwụdụ IPOB maka ihe na-eme na ọ pụtara kwuo ya na ọwụdụ ndị IPOB. Mgbe ahụ ka a chọrọ ikodo ya asarị n'isi. Asarị pụọ ga kwuo ya ọ ya na dama nka n'iko dị ewura mọda dị m. Mgbe m bịazie ebe ọbụla m pụrụ m ripọtụ ihe na-eme kwa aha ndị m hụrụ dị. Ịma na otu a na-arụcha anya ọga ndị mmadụ aghọtasịrọ. Onye ka a na-eji eme onye nọrọ na bie na-ekwu okwu ihe mere ya na-ewute m because I was on ground. Achatara m moto n'abalị were korokwe tishe ya tomato tie ya ụgwụ tishe ya ka onye shahia alọta gbaa all round n'anyasị ebe m na-esu ọnwụ ebe ahụ ka m nọ mata na ndị nọ na isi awọ na-aga Banana Junction ndị nọ ga-awụ ndị mba mmiri akwụshaida m kulure ha down. Ha ji mkpeshi ha na-apịata ndị mmadụ metalị anya nye ha 5,000 naira kọrịa nkọrị wee pụọ ya ekwu okwu na ndị nọ n'ọla ụdụ ndị Igbo na ihe ewu ndị mba mmiri ha chụolie ọsọta nke aka m na ọkụbo ihe niile wee gwara na ndị ebube agụ ụdụ ndị Igbo ihe ụcha ha ụfa m ga den ịbịazie onye nọ na bie na ha chụrụ alite ya gụọ na press na ndị IPOB ndị ESN liri bọmbụ ebe a na-agba gị na ndị a liri bọmbụ shitọọlụ gawa ihe ala ị ga-ahụ army checkpoint ọ karịrị 6 ị ga-ahụ ebube agụ checkpoint ọ karịrị 6 ana m ajụzi and along that road ka eliri that bomb ana m ajụzi at what point ka eliri bomb ebe ka anọzi nga na-eli bomb then ị na-aga ihe ile mgbarịrị enwedị any checkpoint m ha sị m na nke ewu nke ndị ESN. Then I'm not just come join on the question. I na-enyeziri ndị excuse for being incompetent. Well, that is what it is. Until I will power here. Na akwọtara ndị amị ka ị bịa ụlọ ndị ohi. Then gị nwụọ pụta na press na-asa anyị na ndị na-asị gị bịa lụọ 1 year 2021 2022 till 2025 ndị amị a stop nothing. Mgbe m bịara hụ ihe na-emenụ ha nwa na onwe ha sef on Monday ha na-eme enforced at home ọkwa ekwum ya kwụlọ ndị a na-eme enforced at home. Obodo ọbụla ga-ati ikpe na security ga-ati ije na vigilante ndị a wakpoga anyị ozugbo ndị ụkwọ tiri almost 500 vigilante bụ ihe moto bụ ihe egbe mgbe ya ka gentle dị ahụ move from Osumoho lazi Ọkigwe ha chọọ ha ndụ ụkwọ chịrị ma ndị nọ na-enye Osumoho nsogbu okirikiri ha ndụ ụkwọ I do my cap for them ha wụ ndị bụ ụzọ he did that advice kwuo bisha ha ihe los ọlụchi ndị ati ya jụọ oyi ka m jide n'ụlọ ka esi ka o jiri wụrụ ndị vigilante stọpụzi insecurity karịzie ndị amị akpọta nọrọ 4 years nya a na-enyetezi ndị amị excuse na ha dị incompetent na ha ga-fight ndị ochie gị ka ha nọzi na ba ya eme ngwa lezienụ nke na-eme eme anụrụ m ihe m ji wee na-ekwu okwu m ga-eme ordinary video mee that my brother man is God to man address
ebe o wetara ya mbaba dewe m na ya mbaba sị na ọ ndị ESN gbara ọkụ na eke ụtụtụ then Lolo Nneka sịkwa na ọhịa then confirm kwa na hope ụzọ dị mma confirm na ndị amị then excuse a na-enyezi ndị amị ji wee gbaa ahịa ndị mmadụ pụtara ịzụ ahịa n'ụkọtọ ime ahịa jụ ndị amị were amọ tank move gbawa egbe n'ahịa ndị mmadụ ji wụ na ESN nọ nga ahụ ụnọ na-egekwa ntị then mmadụ dịka ya mbaba pụta na-ebulem ESN for ndị amị owota ka ndị amị si agba villages ndị ebe Boko Haram nọ na ọkụ na north then ka ezi ihe eji kpọta na ha in the first place ọkwarị ka ha bịa protect ndị a ka enwee ike ịzụ ahịa or why not ha nwee isi ndị mmadụ oke na a ga-emechi eke ụtụtụ for 2 months don't come to the market ka anyị nwee ike battle ndị a no they were more interested in sacking villages unu ọhụrụ ọsọ ihite ọkwa unu ga-eji screwdriver na plier kpawa ndị amị aka na-apụta ha ọsọ ihite ọkwa maka ihe abịa kọnka ha kọnka ga ebe ahụ ebe ha kọnkara akwụ nwanyị n'ọhịa for takeover ebe ha bara ụgbọ awụ n'ọgwa ime ezi Ezeagụ ọmụ ga-adị anya report stop ha from ime ihe ha mere na Nkoba na ọsọ ihite ọkwa na Ezeagụ anwa. So the insecurity n'ọba anyị is artificially made and then nwere reason ha ji wee na-eme ihe a ha na-eme ka anyị hụrụ anya. Secondly, m na-agwa gị m na-ekwu ọzọ ọwụ na kedu ihe ọ na-eji eme ndị autopilot mee ihe a na-akpọ ESN enwe onye m na-ekwupụrụ ESN maka ndị na-asị m na mgọmọ ga-ekwe nwa mba ESN ọha IPOB fọm ESN na ha chọrọ iche nche ọ dị good so and onye ọbụla na-abakwa nna ya knows what it means. Ọ dị ka onye na-aba n'amị one boy bịara sị m na mmiọma na ofu onye amị that day mana ha kwasị na ọsụmohu mana ha na-aba onye chọrọ ịgbagbu ndị awụ one boy dị less than 20 years ihe ndị abụọ nọ na-asị m na mmiọma nwa ha na-ata asị ndị amị mmịọ dem si ya nobody forced you. Nobody forced you to join the military. So you push them to. It's your choice. You made that choice. Ne bazami be petaze petaze na akpabushin the man maka in a town army. Then quit. Onye bra ESN jaka abanu mu ya ESN. Ejibe the manya mu one member of ESN before. Na akụkọ ka m na-anụ. So say ebe me ka mbira close no we mezi. Ebe ndị amị and ya my interest na ma amara na ndị amị ebe ọbụla ha ga village ka ha na-asak that ebe ọbụla ha ga hala m na ha gara na village a me nga there meet locals ha wụrụ ọnụ ha kwuo ihe mere mbupute if not like this m nọ na-eme agwa m village ole because press and agana there they are forbidden from reporting. Ndị amị kacha ha pụta ha sị ha bọsụrụ ESN camp n'ọwa imezi ndị press shota ha kesara ha ịma ha na village ka ha ga-asa aka so m nọ ha ala mkpa ndọkata mmikpo ndị mmadụ amara n'ihu m ha pụtazie ha anya aka nye report m ga-enye no we imezi anụnwa bụ na asị na ndị ekwekwole m ihe severally and amadị m ihe ndị ba ji ga-ebusa that news ọ bụrụ na atụ ejikwa tụwa nwaanyị ime ugbu a na ụnụ gbaa face ịkọ ọnụ ụnụ tụkwa na a na-azọ nwere onwe ọ bụrụ na ịkọ ọnụ ugbu a na-agba face ndị otu Maazị Nnamdi Kanu onye nke bịa nga ugbu a na-asị mgbe ị ga-eje ama nwoke nwaanyị meriri iwu ọkpụ ahala nwaanyị ha shawu ma na imerile so na-ewe m iwe nwoke ọbụla pụta na ekwe agha ya akpọ ma chawo emerigo m ya so pen ihe ụmụ nwoke na-eji akpọ nwaanyị ashawo ịgbalị ya don touch ya tago ya yawazi aja kpọkọwazi ọnụ ka nwaanyị chefuo n'ala Igbo ọwụrụ mgbe Igbo nwaanyị nọ na dị kpọrọ ashawo ị ga-eprove ya beyond reasonable doubt ọwụrụ mgbe Igbo and I will resurrect that.
get resurrect here with my women. Problem what kept propon why I shall be broke at a bula behind ya that woman. Gone on that bakuna. Oh, we will get by wine on a d, no matter what. You know. So I put that na hajikwe ega na intramural and maybe to carry their intramural. Come where be has a hagra. Rotakwe na enwere ebe ha resen ga boss on the kidnappers, ejide the kidnappers. Gazie na their intramural ihe ha deze ebe ahụ na ha jide ndị IPOB kidnap. Ha resen pụta dị now so no be ya. So if na emecha mgbe na achọ ka m ga mee Harris na interview ka ekwuo ya ekwuo ka ewere Igbo kwuo ekwu huo kesa ya ekesa. Ozugbo ha jere nke ọwa imeja m gawa karo ya wo na ndị locals na agwa m ịga na my page that video no there. Nka geji that video me ihe am na-achọ ime na series a m ga-eji that video those videos were made that series. So ma sị na ndị locals si na kamgbe 2010 ịma na ndị Enugu nwere ihe ha na-akpọ agbọ ka ọ gịnị ebe ha na-aga akọ ugbo they live there ha kọcha ugbo ha abịa ndị Fulani achụlatara ha na-akọta ugbo around gbuo some of them so na ha nọ this ndị abịa sị ha na ha wụ ụmụnne na ha wụ ndị ESN na ha bịa na ha achọla ndị Fulani na ha bịa kọwa ugbo ha na-akọ so ha nwachiazie ihe dịrị ha ma ha dị happy ma ụmụ nwoke ma ụmụ nwaanyị ha nọ na-ekwu ya na-ewe iwe dị happy then nọkata of course ụmụnne ha ga agwa ha arụwa gọvanọ side rụwa gọọmenti so ndị ga na-achọzi ndị ESN okwu wụrụ ndị asị neighborhood watch enwere dị ya nshi mee then ha ga na-asị ndị ESN apụ ndị ESN na-asị na ha ga-apụ enwezi ha na ndị ESN enwezi fraka ndị amị kputezie ndị a na-akpọta ndị amị ama ha na ihe ndị amị na-abịa awụ ka ha chụpụ ndị ESN ka ụmụnne abịa chiata azụ mana ha marọ then ha galanụ ha na ndị ESN giri na ha ala the next day ha buru fuel were machis bịa gbawa egbe nwee ụlọ ndị mmadụ ọkụ gbawa ụlọ ndị mmadụ ọkụ you know so ndị a kwuru ya ma one girl ha mere abduct a 16-year-old girl na-asara mmanya akwụ ha mee that girl abduct kpọrọ 3 boys again mgbe m report zedete na ha gazi dọmpụ maka ihe ahụ eme 1 week after ihe mere ka m ga-enye that report bupute ha ga dọmpụze that girl na kpozie ha ga dọmpụ ha na DSS otherwise ono ihe a na-asa na-akpọgasị ụmụnne anyị ugwu Awụsa ụta na ha shi buru those people ha wọla ESN aga edewe ha mgbe ha otu ọnwa abụọ ọnwa atọ a ga-enwe ndị gara okwu ha obodo agba n'ọsọ a ga-enwe ndị gara okwu ha eshipụ ha somewhere. Then my question wo gọvanọ sai ya na-anọ agagba obodo ha na-achọ ọkụ ha agba nkịta ọ maka gịnị ụnọ ọhụrụ ebe m na-aga ụnọ ọhụrụ ndị insecurity a na-esekulate ụnọ ọhụrụ to just sekulate. It has nothing to do with IPOB and ESN. But eme has na support. I would support. I didn't stupid. Oh God, I got my doubt to kwa. Oh God, na enwe nke ha na-eme. Ikwu na ije na asị na no ha na-eme ihe niile. While ndị amị na-eme, ndị police na-eme. Ọ gaghị stop no now. Because even self, oh God, na chifuchikodo ha ndị a because you are not attacking the source of the problem, it will continue. So, Emananda anọrọ more than 1 month. Nga report to charge said it in the book to also the house of show. Even after I remember arrest that time. So, the young man
Grant me interview me ha may arrest. That boy spent 1 million. Egypt, according to him. Ghana gịnị nwanụ police Tiger Base n'Imo State ikwu dị a were 2 million naira pụta owo dị aka ikpuru a na-akọ ihe governors of the state agba nkịtị enwere ihe m ji ekwu power starting and ending with the governors because na ha nwere interest to protect before the president mana ọwụ na enwere ndị isi na-elekọta ihe anya Ogidora adota. Or better still, enwe onye aka kpara. Onye Hausa na polish shoe today. Achọ ya achọ. Nga ha na ha ọ ga-alakute. The next day owo na police ji ya. Ọ ga-last there for 2 hours. Oje eruole vice president ntị. Mana ọ mana enwedo onye anyị na-ezu oji. Ọta ala Igbo na ụgba na onye aka kpara yare gona. So ebe ndị mmadụ enwetato enyemaka on social media apụtaghala call ha out on social media otherwise that is why ije na ekwo na youth anyị na ebe ndị mmanche na akụkọ ifo ndị mmanche na ndị ESN na ndị engede no ịkpọpụtasị iwepụtasị name so n'ụgbọ na I can assure you 50% of them ndị aga n'ụlọ ha gbanwụrụ ka ọkụkọ I'm telling you o tell them chọwara those list ọtụtụ ndị aga n'ụlọ ha nri enwede ebe na-aga ebesa dị akwa because power starts and ends with the governor ma ihe a na-eme unu ọhụụ na insecurity na South East were artificially made and ihe a na-eme ihe ahụ na-awụ na aga onye ọbụla ha chọrọ ka o win ga-ewin maka agaghị ekwene ka atọ election maka na ala Igbo tudo onye ọbụla egburu ọka njọ na ha egbuo onye ahụ asọwụ ESN that is why ha ji wee create autopilot because kedu ihe na-akpata enwere police men nọ na-akpa nkata ọ ma onye mbụ nna ji asị ya mbuku appointment ga mere na-akpa nkata msị ya kedu ihe kpatara na Ngozi Orabezo unu ma ya ọfụma unu makwa na autopilot no ya Biafra Liberation Army kedu ihe a na-eje eme ha mee ihe unu na-akpọ ha ESN why because most of ihe ndị hụkwa asa na-eme ewukwa ndị Biafra Liberation Army o but ha mecha ihe ndị agaghị akpọ ha Biafra Liberation Army ha saw ESN shows one thing they were created to destroy IPOB and ESN awudo mo na-ekwu ihe ugba na ijele gecha m ntị ugba ike nguru agị na ijele gecha m ntị ha sị na m na support ESN ana m ajụkwa na ha sị unu na-achọ ịgwa m na nke ndị amị na-emekwe n'ụlọ ọhụụ ya so ya mbaba abịa na a na-achọ inyete ndị amị excuse na eke ụtụtụ ha gbara ọkụ ha nwere enough reason ịgba eke ụtụtụ obodo bi na-enye ha nri ọkụ na-enwe ụmụnne anyị the worst part ebe a na-akpọ ya ụmụnne anyị ị na-akpọ onye oshi nwanne m onye oshi nọ n'ọsọ ihite ọkwa gị sọ nwanne m nwawa onye ụmụ ọwa n'obodo ebe ka a na-eme ụdị ya ama m mmadụ ole ha bịa jide m mmadụ ole from ọsọ ihite ọkwa nya m bidoro ahịa within Nnewi area ha bịa jide m ndị ahụ nye ndị anọ n'ime ahịa ma ndị agbara onye ha ọkụ ma ha nye m low down ndị wo first hand information unu gaa na my page unu gaa nọ nga m nọ ụzọ ahụ ịpụta na ama ruru ụzọ gbawaziri ime ọsọ ihite ọkwa unu gaa nọ nga m nọ dị aga mee vidio unu gaa n'ihe onye ọkada na-agwa m unu ọma ndị ya mbaba kpọga locals m ga-emere ihe a vidio m ga-esend I will respond to that thing ndị PG ndị ọsọ ihite ọkwa rapụtara onwe ha and I stand to be corrected anywhere n'ebe insecurity mere n'ala Igbo ndị nabatara ebube agụ na amị go and check that is why ejede anụ insecurity n'Enugu kpakakam
ihe nwere ike nọ n'Enugu. And the lazy anya majority of kidnapping na-eme Enugu wozi ebe ahụ ka e pronounce on the herdsmen. Igidana gentle Yahoo jikwa sị gị Biafra Liberation Army ọ nọ n'Enugu ma ndị ESN nọkwa n'Enugu. Ọlụba anyị my own side of Ọlụ ha ekweghị anabata ndị ebube agụ na ndị amị enade kpakakam. In fact ha bụrụ ndị ha na-ebu from ọsọpụta ha abịa enwere values no side by ha abịa gbuo lawa. Then enwere ajụmjụ ndị ọsọ ihe tọkwa ọnanụ ọsụ ọnanụ ụnụ kedu ihe o ji wuru bụ ụnụ ihe ahụ akpọrọ ọsụ ma ohu ọsọ ihe tọkwa ndị amaruru na ndị ogbere na ndị ọdọ ọbụla nụ ihe ha na-ekwu nyoe nwapụ. Ị ga na-aga live abatago na ogbere bata na amaruru why ọsọ ihe tọkwa because na ndị anya kọnka ga ebe ahụ those n'anya ka ngwa ụnụ ndị akpọtara anyị n'obodo a bụ ndị repentant Boko Haram. Onye ọbụla gwa m ihe ndị amị rụpụtara nya otu nya gwanne m ka mgbe ha jiri pụta na lekwe obodo ha liberated. Even self ndị m na-anụ n'akụkọ allegedly wo a na-eme ha attack ị na-ele ha anya even ị ka kpọ ha sa na-eme ha attack a ga-atụpụrụ nwa ọnụ. So asịghị m ESN ama m nga ha na-arụ mana sọsọ ebe in the last 4 years m na-aga akpọrọ ha aha m hụ locals ụlọ ọwa imezi that thing nọ na my page ruo taa. And odeji wee nye testimony show na ihe ahụ ha gwara anyị ha rụga that initial stage nọ iche ndị Fulani ha gwada anyị na ha na ndị amị na-alụ ọgụ ha gwada anyị na ha na ndị polisi ndị na-apụta asị Ngozi Orabaeze emenye na broadcast gwa ndị otu ha sị ha ihe ọbụla wụ uniform amị akpọọla m ya amị ha wawo ndị sa ha na-alụ agha. So ekwuo ya nọ ihe ha na-eme. I don't know why some of their members get angry. You should be proud of ihe chọrọ ime. Lolo Nneka Chimezie na-ekwu adị m proud. Ama m sa aka na abụ nwekwa ike iwe omufe aka any day. M dị ready maka ama m wọtịcha m kwukwa eziokwu. Ndị amị mgbawa m aka ụgbara m jina ha ma ọwa ha gbara n'ọkụ na eke ụtụtụ kọwa ụlọ gbada ọkụ na ọwa ime ezi enwedị nke m kwuru na-emede eme enwe na-eche ịhụrụ ịfụ ya mbaba na ndị otu ya na-edifend ịhụ na-eche ndị amị pụtara sị na ọwachi ọ na ha na-ahụ ya ekwule m ya dee na pepa enweghị otu mejilọ ndị ọgụ enwedị mgbe m na-eme press release go to Ghana Sun Vanguard mmasị gị ọchịta ka m slow down tuto nsogbu a ndị a na-enye m na my business na Enugu enwedị ụzọ mechi ha tie mkpu dị n'ihe a ndị Igbo anụ ya ahụkwa m ka ha ji were ụzọ aghụghọ ka ha bịa downplay my report ọna ndị amị mgba nkịtị ụgbọ na before you know it oru echi ya wụọ ebuna m ha ebubo. Ụnọ na-anụ ahụrụ m otu eji aghọ njikwa wụrụ ndị amị ọhụ na ya mbaba na-anụ olu m taa ngụnwe ịpụtasa ime investigation locals while governor of the state by the way investigation ya mbaba na-agado ugbu a ihe mere kemgbe 2022 ka 2021 ndị ọsụ hitọkwa agbaala ọsọ onye ka ịjụ onye ka ịhụrụ ụdị a ese na-ajụ ajụjụ ndị ọsụ hitọkwa n'obe ha. Anyị nwagara mgbe the hit mgbe a na-relocate chi ndị agbara ihe ha ọkụ m so relocate ka anyị gara nya mgbe ọ dị fresh nweta first hand information wee nye aka relocate ndị relocate ebe niile jụọ bi that time na ị gaghị agali that place now. That time Yambaba cannot go to see Yambaba self agaghị cross ihe ala as at that time ihe a mere mana anyị gara ya relocate ndị mpụta chiwe na ọha gbara eke ụtụtụ ọkụ maka otu eji wee nye the report na media wụ na ha jikwa ehu isi mmadụ
na ha na ndị ESN nwere klaasị na-eke ụtụtụ m wee lọta ya wụọ n'ime ahịa ndị mmadụ nọ n'ahịa na-azụ ahịa ka ndị amị open fire ụta ka eji nya ihe ha na-emewu ihe ha megewu jihad obodo ọbụla ha ji nwayọọ aghụghọ ka chọrọ iji etigeda in the midst of that chaos ha bịa ha akpazi obodo put ofia obodo kwapụ ọsọ hitọpa kwapụrụ iseke kwapụrụ ọsọ ma ohu kwapụrụ mana mgbe ndị a na-akwapụla abọ ewele ha ya mana ndị ọsọ hitọkwawu ndị bụ ụzọ chụ asị gị na ụmụaka nọ na Mother Valley ọsọ hitọkwa ọha agha ndị amị wute amụọ tank niile na ụmụ na-ebiriri ha gara chịpụli ụmụ ọmanwa ha chịgada ha gabedo before chọọ ụmụaka no ihe ha na-edewe ha dege opportunity pụtagharala ha mee attack ịnweta opportunity nke ESN ahụ si ime na ọwụ imezi na eze agụ akpọ ha ka ha bịa ga chụpụrụ ha ndị ESN ha hapụ ndị maka ha nidiri ndị a ha nidiri ihe a ga-eji asị ha pụtawa ha chọdị stop ya ndị ha bịazie nwee gazie dị obodo ọkụ gwa ndị agwa m sị m na ha asị ha kwapụcha ọnwụ na m agaghị ije ahụ now ha ga-echu otu a ka a ga-eji buru moto parade gide ndị akwapụrụ ha ebe ahụ anọ n'ọhịa ha akọ nke ada place kedu ihe gọọmenti of Enugu steeti ji wee gba nkịta na data attack even ajụrụ m na pepa na editron ugo eze ọwụ ime ezi aha mmadụ mma owe eziokwu ajụrụ m ya na pepa ditron 1pg gịnị enwe interest ndị gọvanọ their political interest ha chọrọ ivotu Tinubu ya ka ha ji onye welite isi egburu inye ala bụ ya ESN so the confusion wụ ndị gọọmenti ka debere ya ọkwa ndị ESN ọkwa ndị IPOB for ha nidiri ya to cause chaos so onye gbuore ataga ya na enwere insecurity enwede single insecurity and ụmụnne anyị ndị anọ na media asị m ga-ekwule ihe ị ga-ekwu but ekwukwule nke ị ga-eso ekwu onwe gị na-agụ n'ọhụụ this issue of our boys no all the wrong onye nyụdiri n'oshi akpọ ya onye oshi onye ọbụla enyedere n'oshi ọwụ onye oshi sụkpọ ya onye oshi so ihe awụ series m ga-ekwutekwe solution na ihe na-eme n'ala Igbo na ihe na-eme n'ala Igbo wu majorly politicians na-create this atmosphere. That is why kedu ihe gentle di Yahoo na-eji apụta na-eme video ya na njem makeup then ha bịazie emecha video kwuo ihe ha mere ndị amị ahapụga angel makeup na gentle di Yahoo chụgharịwa ESN ha na-ahụdo n'anya like this ise ndị amị ebe ka ndị ESN nọ ha ga-asị nlekere ebe ndị ESN nọ enide akpọrọ bụ na aha asịrị na ndị amị jikwa gaa dị a ndị kampụ ji lawa na ga ama chọọ na ihe ha mege bụ unu ha ndị awa ọhịa ha ndị aba n'ime ọhịa n'ụzọ ka ha nọchi na-anara ego we are under siege we are like conquered people ya ka m ji na-eti mkpu peace a then ndị na-asị m na m na-akwado IPOB ka m jụrụ gịnị ka IPOB mere OPC na-emebe no maka na anyị enwero ndị okenye na-agbazi ụmụazị ulu OPC onye findịrị OPC wu Frederick Fashenwu dịka ụwa zuru ike Kanu Adam dịka Nnamdi Kanu or better still Frederick Fashenwu dịka Dr. Dozie Ikedife then Kanu Adam dịka Nnamdi Kanu a na-eme just like Ota Nnamdi ji sack ya the elders ama m ihe chọrọ okwu but I think it's very wrong
So Frederick fashion na-eme nke ndị politics na-eme ka oge romance gọọmenti Daniel Adam na ha gbara ma police station no enwe ha na-eme ọsọ abịola onye achọrọ ọsọ abịola anọ m na Lagos that time ha ga-megide lụgide ya ha ga-agba maka Frederick fashion owo medical doctor ha ga-agba hospital ya ọkọ pụta na national dailies pụta na national TV ozugbo ndị ahụrụ na ndị Yoruba war meeting si tie ha down so ngwa Frederick wuru elder Daniel Adam na kwoti ga-eshi eme mgbe ha hụrụ na they can build something good agbajie ha olu ihe awo almost more than 30 years OPC keep getting stronger because enwere ndị okenye nọ na-achịkwa ihe before ihe na-emebi ha achịkwa ya awụ ngene ihe ọjọọ gba afọ ya awụ omenala ya ka m ji na-eti mkpu and ndị okenye ga-elitekwe ha ga-elite ihe m ga-eji ọnụ m efe ha ihe m ga-eji ọnụ m efe ha maka ọha na anyụ ihe na-eshi mmadụ m ote ndị okenye ga-eji nọrọ obodo na-agba ọkụ ha agbachisie nkịtị because adị m sure na ọnwụ na ndị okenye anyị mere ihe ha kwesịrị imenụ ndị Nnamdi agịrị anọ nga ọgụrụ na-emere olu o meruru by now agaala fan ihe a na-eme ọnwụ na agbajiri ha olu so na ndị a ma ihe ha na-eme and ihe niile a ọkwa ụnụ hụrụ achị imagine through the Yahoo arrest in the next 2 hours ndị amị ma nga ha nọ ndị polisi ma nga ha nọ a ga-eme ha arrest enidere ha for election ọkwa ụnụ nọdụ na emere gentle the Yahoo arrest mgbe gentle the Yahoo rịpụtara onyerocha press dere ya jụọ ndị amị oshebe pụta ụnụ amadụ ọnọdụ ede nwere ụmụrụ ọnọdụ ede mere anyị ị hụrụ wọọnụ ụnụ na-agba ụnụ ekwesịghị ikweta na a na-ekewada IPOB ụnụ mara ọnọdụ anyị nọ na ya mgbe m hụrụ na enwere onye nọkọta pụta nara ọrụ mmadụ nọ okenye na okenye that man a na-akpọ Chris owo rube 70 years okenye na-agwọ ofe ụnụ ọmụkọta okenye na-amada ala egwu obodo aghụghọ okenye nọ n'ụlọ eri nwe ọnụọgụrị ụmụ ruru ụmụazị na-adọkasị onwe ha ịgụwa we okenye Chris ahụ we okenye m ga-apụtasị mba lee ihe na-eme mba na ese emere ya ụta mee ya ụta ya bịa nara ọrụ yiri kootu m na-ele nwoke nke nne na-agụ ọwụwa mmadụ functionalization of IPOB ọwụwa mmadụ the consequences ọwụwa mmadụ na ọgụ hapụgo from federal government ha ebidola oge ọgụ ụlọ ọ ga-asị ama ha na ha ebulatala ọgụ ụlọ ọ ga-asị ama ha the consequences ya nara ọrụ then ịnọkọta ụgbọ na ha sị na ha wụ DOS under Maazị Nnamdi Kanu shame ọwụwadụ na nwere onwe ka ụnụ na-adọ because ụnụ egbuwala n'obodo nwa na-edọtabara adọta igbuwala ya ntotu. Does it make sense? No, it doesn't. Ndị okenye arụrụ ala sly ọnya Chris sly ọnya oworube 70 years. Ọkwa ya wụ ndị okenye na ga-emeji na-emeji. Mmadụ bịa ngo ugbu a na-abịa kpọọ m akwụ na gịnị ka m mere na ya? To him, I will make him ya because ọ nọ under Maazị Nnamdi Kanu. Onye ka o jepụta nga mmadụ onye mgbu. Amadu m onye ọgwụ ya agbagote kpọcha akwụ na gbatuo ọwa ya alụ abịa ya alụla na ya among yourself. That's what it means.
then ndị okenye mana asị nwata kpata ego okenye ga-egbu onwe ya n'ozi. Ndị okenye na ga-agbachizi ụmụazụ olu wụzi ndị na-ekewa ekewa. Mkpata Chris aka ịma na enwebe m time kemgbe. Mkpata Chris aka ntọrie that man ngwada man okwu enwebe m time. Adị m very busy. But nke a m na-eme wụ ka m na-eme. I'm a web that man time near 1 week. Joy at 13 questions. No ụmụnne na-alụ ọgụ ụmụazị bidoro ihe dị mma. Ị ga-apụta mezie gị nọwa aga n'ekiti za DOS. Ahụhụ ụmụazị tawara kamgbe 2012. Gị erepụta bịa za DOS. Agwana ndị elder anyị ma ga-aga Chris. Ọta m na-eti mkpụsị kpọkọ ndị elder ọkpụkpara Chris ga-aba dị Sly onye ga-aba dị. Talking about police, ụnụ maka m na-eti mkpu otu ndị police cha cover kidnappers ga na nke m zochi na my estate. Ọkwa m na-eti mkpu ya since okwu ya ka m na-aga Islam Abuja abata Enugu. Ndị police na-amado ya ike. Insecurity nọ n'ụlọ security agents, military na ndị gọvanọ. Maka ọrụ ha wee ime ngịnị to protect life and properties. Ọrụ ha wee ime ngịnị to apprehend criminals. Ọgwụgwọ na the whole year turn out to criminals, your duty is to apprehend them. Your duty is to maintain law and order. No excuse. So ihe akpọ ya we incompetent. Onye bịara iko nwa bịara iko nwakwa ya alawa. So the best thing we have mee ngene ndị amị na ha nwere ihere ha pịa akpa ha lawa na oshi ka ha na-ezu n'ụzọ. Ihe a ha na-ezu oshi ahụ legalizere ndị agboro na Lagos ka president anyị legalizere ndị amị n'ala Igbo. So ha zume. Then anyị nwewuzi ndị ga-ejikọ aka ọnụ tiwe mkpu. Anyị na-akara ha aka na-agba ọnwa anyị saga na-alụ ọnwa anyị ọgụ. Ya mbaba si amahụ nọ ndị amị gbara eke ụtụtụ ọkụ ọ bụ ezigbote onye achị. Ka anyị kpachaa n'anya. Anyị ga-eme ihe anyị mere echegide onwe anyị mgbe oge esi. Ya mbaba ha ga-erote na enwe mgbe ị na-ekwu iri ha. Ijele ha ga-erote na enwe mgbe ị na-ekwu iri ha. Ike nke ọbada uru ịwago n'obodo oyibo. So eshi osu ọ ga-emetụta m. And biko achọrọ m kwuru Jeremy ijele oji. Ya kpọwụla m na ya ji si na ndị IPOB akpọha m court. Maazị Nnamdi Kanu kpọgara m court. All his constitutional right o file na enwe ihe mmere ya. Ya ga seek redress na court ọ kakwu mma. Ịchọ ka o were ndị bandit bịa gbuo m. Ọ court ka ọ ga-aga. Agwa gị na nne look. And m eme ihe m na-regret. Ihe ọbụla m na-eme ana m enyewa anya nwewe me m gaa ọbọ na my fingers m dee ya ọnya na I don't blame, I don't regret. Adam akpọ ọnụma. Ikenga, I agree with you. N'ọtụtụ ihe ị na-ekwu mana ihe ị na-ekwu ikwu gị with anger and revenge, resentment. Ekwuge nke m with love ka ọ dị mma maka na asụ nwanna anaghị abụli ya elu. Up until today m na-ekwu okwu a today n'agbanyeghị ihe ọbụla m nwere ike ime ka Maazị Nnamdi Kanu pụta m ga-eme ya n'agbanyeghị eshikọta iro m ga-akọ otu mena ya na-ekpe ikpe. Mana the last thing m ga-alike iwu na m ga-agba nkịtị federal gọọmenti gbuo ya. Federal gọọmenti gbuo Nnamdi Kanu ọ ga-agha m. Ị na-ewefezi iwe gị oke. Alikezie m ya and wepụ aha m n'ọnụ gị Ikenga. Agwara m gị wepụ aha m n'ọnụ gị. Emezina m ebere. Enwe m any problem with anybody. In fact, I'm very popular now.
enwekwu ihe m rigide enwe ihe mere m no that thing mere self ndị mmadụ aghọtakwuo na nwaanyị a nwere integrity. If you think mma ama ihe mere no before ya mee ị gaa na my page around March ị ga-ahụ nga m kwuru ya na a ga-eme m serious attack mana m ga-ebu ihe m chọrọ ibu ya. Go there. I saw it coming and I was ready for it. So that is why I'm doing this strong even in the midst of the whole thing. Maka ama m na mmiri a zochakwa ọ ga-agbakọ eziokwu ga-apụta ihe. Ikenga Muamana, tears may endure for the night, but joy comes in the morning. Eji mu jopota. Akwadogo won to the point of death. So ejis namo egwihi ineku. Eti ama mi ihe ha mere na Ipob ewu dia member. Ama mi ihe ha mere ge. Iwe eji na ewe gi nke etu a. Agwala ngi again. Iwe nwanna na abụrụ ihe ihe na-aga eme na-agwa mbụ ụwa niile otu ndị Igbo ji wuru ndị ochi. Ike nga ị ga na-aga America ele paspọtụ nwawụrụ aha Igbo asị na unu wu ndị ochi. I hope you know that. Na ihe kpachakwa na-eji eme paspọtụ green paspọtụ Nigeria adịghị mma. Ọkwa ihe a na-ekwu n'ọnụ na otu eji eme ya expose na Nigeria dị njọ. Nigeria adịghị njọ. Enweghị mgbe abịa ma ị ga-ewepụ asa onye Igbo wepụ one soil green passport. Ihe unu na-apụtakwa na gịnị ijele na ngụnụ ha na-apụta onye oshi onye Igbo zo oshi unu asọ Igbo niile ezuru ya. Onye Igbo kidnap mmadụ unu asọ Igbo mana o mekwa na mba ndị ọzọ unu aga ekwu okwu. Ekwugide m nke ndị polisi mere cover kidnappers ga na nke m zo oshi kidnap all my staff. Enwebekwa ihe unu kwuru nke awụ nke ndị polisi. Report m nyere unu hụ ya koroko live na ndị amị ga-agba ọkụ na wimezi. Enwekwa ihe unu kwuru. Ọ ya wokwu na-ese eme na unu kwuo na nke Gentle the Yahoo mere kwuo nke ESL mere unu ekwuokwe na nke polisi na nke ndị amị na nke ndị politicians na-eme. Unu ọnụbe ihe na-eme na Tiger Base. In as much as I respect otu chọrọ ichikwu nke m nke gị ijele Ikenga wepụ aha m n'ọnụ gị. Enwebede ese mgbakwutere gị sị gị na onwe ego m. Ọwụ ego m ga-akwụrụ ya ka m na-aga enweteli. Enwere court, enwere case m. Onye kpọ m gaa court, ndị a na-anaghị m nsogbu. Onye na-adọ ala mkpọ m gaa court n'Enugu. Ifeanyi Ejiofor was my lawyer. Once I got strike that case out, award 250 million naira cost to us. No, 250,000 naira cost. Aha kpọmga court. Na imagine Nnamdi na ndị otu akpọmga court doesn't mean no ha ga-win. Ha ga-win because enwe ihe m hụrụ there. Enwe m no ka ị na-adọ likiliki na anyị jikwa gwa Lolo Nneka. Are you mad? Ana na-agbado gị Ikenga. Biko onye m Ikenga nwe kpọrọ m ya na phone si am si biko ewepụ aha m n'ọnụ ya. Na mmakwa ihe ọ na-eme. M ga-efe square. I'm edebe ha na ya ma ekwu okwu. M ga-efe square ikije Ikenga. M ga-efe square. Ya wepụ aha m n'ọnụ ya. I wouldn't be a member of Ipob. I'm not a member of the ESN. No, na support her. Ezobe mi ezo. Federal government saw them have prescribe on the OPs na ndị agburu. One nke anyị hụrụ anya nke ha na-eme. Ya prescribe on the OPs so that prescribe on ndị agburu. Prescribe on the Fulani herdsmen. Prescribe on the Boko Haram. Prescribe on volunteer force as the people ha na-eji arụ ọrụ. The nine man have in the business. So think for now network for my but I think so far good. I'm gonna make video I'm gonna send. Thomas I can clarify this security situation Ali would be very, very peaceful. My camera is off. Okay. Finance. Onye ọbụla chọrọ ikwu you can network na-enye nsogbu ikpọgute ndị mmadụ but yeah, okay. Thank you very much, ma. Yeah. Ana m anụ. Ndewo.
Ala m ekele gị ọfụma ọfụma. Ndewo. Because ihe imega na nke imere ya ka a na-akpọ journalism with fact and figures. Yeah, thank you. Investigative journalist. Thank you, my brother. Journalism bụ ihe na-eme onye journalist eje ebe ha na-eme je nweta ihe na-akpọ first hand information Exactly. from the people. Ajụjụ gaa n'ime obodo bụ nke ndị su journalist na-eme ndị a na-ede report send ụlọ ha na ọfịs ahụ Lagos ha pụta post achọghị ma wee gbasara ha. So ihe ime na ala Igbo ihe imere ohe obeghị journalist mmeri na Nigeria obeghị ebe mere. So onye ọbụla ọ na-ewutekwa ọ na-apịa ụtarị onye na-ebe akwa n'ihe na onye a na-ekpesi ike anyị kwụ n'azụ 110%. Ijere wee kpọgasị ihe niile bupụta ndị na-eme nke ha na-eme kọwasị ya ka o si dị nke ụtọparatas ha wabụ ihe mere isi ihe n'ime n'ọrụ ọsụ na ihe dị ya environment is undisputable hawa anaghị agbajọ and ọkwa a crime emebeghị n'ala Igbo is unpardonable for it ya na Igbo. That is what the governor has said. I unite young to Palo can never happen. One more important to Japanese. Autoparotas are evil. But also, well, can be attacking us on our bow, but on a man, because I've seen a lot. Testimonies, clear just my testify camera. Where now, boy, this everything is if one old never is on a camera in our class, it is. What by Jenna Jenna is on. Jenna's place is very proud to meet people. Can I give you? I don't know about it. That is if you put Biafra down, who will hear music. But so you can damn in a good mobile. We and Danny, and then they have damage. I get off Danny. Have a banner village, Danny, a passing village joke. Have a passing now to the one and Gami pun ini akan cuma baik. Ia how to feel in a party. Which I could be avoided because I people don't want to go into violence. We avoided it. I want Gami. Open it to ESA. Jenny will have your phone. Yes, I'm on home. I don't know. I got one. I got national business. I am to you. Gentlemen, 3 hours. On that, Miguel, yes, and they will to do. So come in a little bit and those who keep a month to challenge. Adam. Ndewo nnam. Daalụ. Udo. Udo atekwana. Oh no. What is a punk? Daalụ. Daalụ nwanne m. Always now, no, they come now. All the them go and they get it. Don't you want if we would ask take distribution but inside can you see my problem what you have oga ahufuga here. I'm very busy here and that is all. Now, in any na go here. To be sincere, Ipob all these years, and I want members, real members of Ipob, my hand, we have been fighting over these things for years. I am complaining about the way, the condition of our land. Actually, was again, all of try like that's what we will do. What is always going? You wait your mouth. You can't run with them. Big bigger house. I will find somebody. My kids didn't bring open. I am not looking to pay. Ali Bahoden. I come upon Ali would do Kenya, but after 3 months, walk up. Each you will check up with them. Take a highest. Open the hour of them. Oh, it's you. Let's go tomorrow. In Africa, I can't come on those books. Making bank at a 12 days. You make a John happy. You can all
Amuruta, but deliver can have a what do I think on to try or to buy our time see who buy a parade? Think of what you do. You don't be a stable, but then you buy it to buy not. What to this temple? Then make the or carry then this step for first year minimum. Facing the party now with John. And when I took them for poor, I said back, but everybody. I believe yes, I believe. But I want to only group. What was up? Barney of it, no, I didn't hear. Yeah, we will put it. Or is it way up in the Italian? I have to talk with you. You have to put the fire. The opponent in the former cabinet, I wouldn't try it. India and the out. Community leader, village leader, Paros of my go to that area of what Pradigo, or Hondigo came to know. Hondigo came to the senior battalion who don't think as well as I don't like to in the John and the most of these people are commenting. Hondigo. Because I experienced this during the time of Samonetta, autopilot. Our experience that time was like that now. Let me say, majority of the people like comment to this thing here. How about them what is strategy, the plan of Nigerian government against our people? Many of them have. Yeah. That's the drag had in that's going to happen. For how much I join it together, not comment most of this thing. Any direction in my mind is Sabotanali or catch up only to go now when you begin like that. They say there are those people like this, that person immediately. And I'm all told I know here. All told I know I see that Biafra. Every problem is a I am happy. I hope you have put a hand up because I was a happy. All guys, they are not social media. I am a whole one line and I guys well. You think I decided to decide. I am well who had a back to side. But only you put now, now we're giving something now where they play again. Don't want to help a hand. I always have a car. Who had the buy now, but you need to make on what you are no one be about. But when you grab what you do, what the child will only be there. I got with Gary, you put them in, what you does. What was the content? We're correct errors. Yeah. And I want you to correct errors. The way you have make a correct it, I don't take what I'm not here. The first time how like it, when I need to autopilot, I like your first coming out. Silas. Neku. Silas, somebody, okay, thank you. So, immediately they put an ambition. It's only a influence. Based on the particular people who know how to get you, I won't happen and I leave it. Many majority of them, I will say it's able to digest you. Even the autopilot. Man, if it takes autopilot to get you and salute the people to go anywhere, if you rep like a over task, we can buy I don't want that. A lot of people are only after the women are leaving. Check with you who are selling the people which are leaving. Without when you fit your life. Senior feed or sick people try to look at cockroach and chicken anyhow. People know that you put also. What confess they are broken and the governor Imo State to Anambra and the governor Nnamdi will have deployed that definitely. The one government the same time when them in a police. I can't put them in a police that will come. Can't watch a movie. Now what do you think to Ghana land? Check the black but I put up no so. I'm your host here. See how to motor it. How it will chili Naga. And after one after their own ancestral and their own father's land. Intimidation of politician. Every president, and then you put away how they will listen our daughters, our women. The way how they take advantage of them. You come walk here and they do mistake. You put have one and why here with Gaga. The woman have to do the they do that to
onye bido Igbo passport onye bido Igbo ndị Igbo ha ka nọ ọkụ ụgbọ elu megharị ahụ otula ibebere akwa otula yicha and onye pụta chọpụ ụzọ nwa na-eti ọnụ n'okwu ahụ n'ụzọ nke ziri ezi ị ga-afụ ndị iro sikwa na ha pụta mana ya ka m jisi gị na ọ bụrụ onye ọbụla bụ onye Igbo bụ onye na-abịa dị ka nwanne ruo ha ọ bụrụ onye ọbụla bụ onye Igbo na-esoro Igbo ma agụnye gị dịka nwa afọ ọ bụ asụ a ga-emecha doma na ndị abụ onye Igbo because ọmụmụ ụfọdụ ndị na-eme ikide ama ndị a nwere ike na enwere ka o si dịrị ha agụchara ọdụ Igbo bụ ha na nwada ekelekwa gị gachi ndewo Gozie long time Chigozie nwoke isi punk network Gozie Nze nwoke isi punk ka eji ime long time Nze ọkwa na bezi punk ka na-ebesi ike daalụ my brother daalụ nna m enwere ike isi wepụta afa ndị na-akpọ ndị ochie si na ụmụnna anyị ka ha nwụ na-eme ihe a n'ala Igbo anyị amalụgo ndị ha bụ identify kwa ndị ha na ha na-eme ife a now enwere somebody a na-akpọ Metusela onye ọbụla nọ na strọgụ ma ihe Simon ebe mere n'ala Igbo onye ọbụla ma mkpamkpa Simon bara o gburu ndị be anyị ka na-egbu oke ndị be anyị wee nọ n'ebe ọ nọ tebe ya na ndị otu ha dị ndị be anyị o nwere onye a na-akpọ Emeka Livingston na nke a na-akpọ Ifeọnwụ Biko Emeka Livingston nọ na US Ifeọnwụ Biko nọ na Dublin so ndị a bụ ndị ha during that time Simon na-egbu ndị be anyị ha nwere grup a na-akpọ think tank ahụ ebe ha na-anọ akpa ka ha si carry out the atrocity and the Emeka Livingston na-abụ team leader na Ifeọnwụ Biko so today 5 days ago Metusela wee jee na Facebook page enwetie picture Emeka Livingston wee dee mere very good man ịma na otu flyer ọ na-organize ndị mmadụ otu ha na WhatsApp group na-organize ha na ha ga-eje Finland na 5th of August Simon nwere na ha ga-eje in solidarity and protest for Simon Eba on their brother Roman anaghị n'ọkụ wee na-ajụ Metusela Simon Eba Metusela itekwa ọsụ ebe ahụ ndị Ifeọgụ itekwa jee tụwa ebo liberation ihe a na-akpọ igbe nchekwa na iwe ndị ọkaikpe ọnago iwe ha rụrụ n'ọkụ ọzọ a na-agba ndị bụ ha bụ ụmụnne gị so now let me cut it short so wee jee ebe ahụ wee were picture that man dị na Facebook then you are very good man and child know a lot of things about that man the most surprising thing about it ọ nwere onye man nọ na UK si na ya nwere friend sister by the name Chiazọ Koba o wee jee ebe ahụ wee dee na Emeka Livingston is one of us is our brother when I see Philip with Chiazọ isi ndị reverend sister Chineke ama kedu ụdị reverend sister ịhụ achọrọ m ịkpọba ọ dị ịnwa ihe Emeka Livingston mere our people ya na Simon Eba for you as a reverend sister to go and validate ihe Metusela dị maka Emeka Livingston shame on you and ihe mere those families will beat you and your family Chiazọ Koba nkọwa ka anyị na-agba now onye ọbụla ka na-eche ihe mere na be anyị ọ na-amụ ndị mere gatin bụ Simon Eba na Metusela now ka onye ka m kwuo ya any insecurity na ala Igbo from now on Metusela na gosi ife na Emeka Livingston na Ifeọnwụ Biko ndị na-akọ ọsọ ya dị ha na dia Sokoto fashion of the US
responsible for having to identify with the people who are the word is enough for the wise. If I'm not cheap, honestly, I'm glad to hear that day, Jenna feel like Jenna test for somebody and try find out that you as a terrorist. Just go and demonstrate. But it's good. You identified yourself, and we all know who you are. Lolo, can't you hear about man? Before I finish, I need a content creator, and this is what I call. We are here. I can ask them myself on my akwụkwọ come jide come so because I will fight m ga-adị brutal about it. M ga-adịkwa ihe na-akpọ brutal. Ha ga-aka kịta ka ha ga-aka hụ onye Lolo Nneka Chimezie. M ga-adị brutal. And before m ga-eme m ga-agwa ndị Igbo ọkwa ha a matter of emotion. Onye na ọrụ onwe ya na-akpa mmadụ sham ịpụtazie ka ịzarazi ọnụ gị kwuo ihe ka ihe si wee mee ha abewe otu ha si be na mbụ ha bịakwa kpọwa m iyi nkwuzie ka ihe si dị ya asụkara so nke akwụkwọ ha a matter of emotion. This nonsense Mazi Nnamdi Kanu is sinking every minute like that's the point. Submarine. That's the point. It's sinking every day. Before this year runs out, with this nonsense he will hear anything about that name Mazi Nnamdi Kanu anymore. Can you tell me that this man put on a radio station or TV station, Siboya, can he do this 2 years ago or last year? Oh yeah. But look at where he is today. Exactly. His image and day by day. One day like that, so be it. Honestly, I'm glad to hear it. On 5th of anyway on a TikTok or can happy about. Dalo. Gozie dig already. Chigo. Traditional. Sabo. Okay, madam Mandewo. Dalo. Yeah. Okay, gozie ngwa sabo kuchaze ege kuwe. Traditional. No, traditional. Ngwa kuwe sabo kuwe. Okay. Nne m mụnwa akpọtagokwanụ m sanụ nke m na-echezi otu ka azụzụ ya nna saa na-akarịa na kesika egolu m esut ọfụ sef egotelu m esut na shu ọfụ sanụ na-echezi afọ weso ka anyị gbapụtaba mana ihe m dịkwa against ọwụkwa emechaa na-asịba m show me the law achọghịkwa m okwu oge elu na-asịba anyị show us the law ma ekwekwa ma isa na na-akwa anụ biko ndewo nna nne m akụkọ karịrị ihe na-eme n'ala Igbo onye ọbụla wụ nwa afọ Igbo si na ihe na-emepe anyị na ọ naghị ewute kidnapụrụ about 40-something children with teachers na Yoruba land. Mana fụlọ m ebe ndị amị na-agba ụlọ ọgụ na-agba ụlọ ọgụ na-arrest ndị mmadụ na-ekidnapụrụ ụmụazị afụlọ m ebe ha nọ na-agba ụlọ ọgụ sị na ha na-achọ ndị kidnapụrụ those students mana obere ihe mee otu a ndị amị ejuba anyị ewere opportunity a na-emebisi property life and properties and they destroy property in Lagos and they destroy in North. Then nke dịkwa be anyị dị ndị amị a na-vandalize ya na-destroy ya in the name of na ha na-achọ ndị n'ọrụ onwe ha. And that is why if ebe anyị na-hit hard on these guys kpọrọ onwe ha Liberation Army na ụmụọma, people don't know the reason I hit ya hard. Because ha na-enye these people leverage aji eme that. Because ịbịa kwa ha ndị amị ihe ha na-epresent bụ na ha bịara isi ndị Igbo na ndị a na-etretin ha na non-state actors na-etretin ha ịghọtago because all transis ndị anụnwa ihe na-ebute ndị a ji abịa imezi ha present elu gị vidio ebe jentụ yahoo na-etretin eho community ebe njem community na-eho community
mana ị ga-afụkwa ndị nọ na social media nche na ha gụrụ akwụkwọ afụcha this kind of thing ha na-ekwugheri. Imagine ụmụ ebido nwa aka na ala si na ọ ga-awipe the whole community ma ha mee nke nwa mee nke nwa. Ịkpọọ na that video is enough ndị amị ikpụtapụ the whole battalion ha nwere na that community. Because ha ga-eji that video as evidence na ọkwa Gentos na ọ ga-awipe this community na-achọ ka anyị gba nke ka wipe ha. We are here to save you people. Ha weluzie ha na-alụ ọjọbọ na-eji na ụmụ nwaanyị anyị na-emebichaba anyị. Ọ bụrụ ọtransis gị na-ebubata ha. Onye kwuzie si na ọwụsabụ na ọ dị against the struggle. Ị dị against the struggle, kedu ndị na-anwụnụ? Ndị Igbo. Our people ihe na-anwụnụ. Polisi na-eme anyị, SARS na-eme anyị, civil defense na-eme anyị, the whole force nọ na Nigeria na-eme ndị Igbo ihe. Ebube agụ na-eme anyị, Tiger Base Ekreti Bankana na-eme anyị, Truth Asali Dokubo na-eme anyị, ụmụnna anyị asịkwa na ha na-eme nwere onwe na-emekwa anyị. Kezi ihe unu chọrọ ka ndị Igbo mee? Ọ ga-egbucha Igbo niile, onye Igbo asịsị pụta ya gbu na ekwesịghị igbu. Ndị na-asabotaji ha na-eme. Ihe anyị na-ekwu bụ ka be anyị peace dị be anyị, ka onye ọwụna nwụọ mmiri debe iko, onye pụọ ọbata m, onye na-azụ ahịa jecha biznes ya ọbata. After all, Maazị Nnamdi Kanu na-ekwu gwakwala unu na redio Biafra na anyị ga na-eme biznes, bankị a na-alụ ọrụ, ụmụ anyị a na-aga akwụkwọ, anyị na-abakwa Biafra. Mana oluzie taa bụ na tụgharịa ihe niile ahụ upside down. Tigbuo zọgbuo. Unu sị na anyị ga-agbu unu nkịtị. Mbakwa ụbọchị a mụrụ odogwu ka a mụrụ ibi ya. Anyị ama mgbakwa nkịtị. Ala Igbo ma mma ọ maala onye ọbụla, ọjọkwa njọ ọjọọla onye ọbụla. Ala Igbo belongs to all of us. And anyị ama nkwekọ few minority upon minority without ha destroy our motherland. Kama ihe dị Igbo ofu eme, we can never allow you people destroy ya dị Igbo. It belongs to all of us. So nya ka nna ayọ kwa onye ọbụla chọrọ na progress of ala Igbo, join kwa this our voice ka anyị na-etikwa mkpu n'oke olu. Ka ndị ọbụla bụ ndị oshi si na ala Igbo pụọla anyị ka anyị mee ife. Ka ikuku ọma kubatala anyị. Nne m dewo. Daalụ biko, ihe ọzọ anyị ga na-aha manụ biko, amagha m unu tụsa ihe awụ sise emezina onye ezu oshi asọ ndị bayo ndị Igbo. Enyi gọvanọ kwuru ya na sise lelekọrọ ya kọrọ ya. Onye ọbụla na-ekwe ekwe na-enweghị ebe ndị 419 na-anọ, enweghị ebe ndị ohi na onye ezu ohi akpọ ya onye ohi. And then ndị amị na police should do their job and stop giving excuses. They should do their job. Ndewo my brother. Miko MCO. Okay, gozie. Ndewo nna m. Nna m, I'm very busy. Man, na-enye m nsogbu na my business. You know, they're disturbing me na my business. So Emma na otu ịhụrụ m kwuru ihe ụgba ihe ịhụrụ m dis m hụrụ m ha achọghị ịnụ ya, ha ga-echa ya, ha ga-elekere m chọwa ebe ha ga-eji agbaji m aka ya ọtaghị m na-achọkwanụ m ịma achọọ m ịma akpọta saa n'ọnụ na Nigeria. You understand? So when I can negotiate, go to channel son gbashiri ike na abụrụ nke social media. I ji wee ga ya bụ ije. You understand? So ema ha siri na agba akwụkwọ na court ka onye ọbụla mie mmiri ka onye ọbụla mikpuo na Nigezo. Ya na. So agba na ha gbara akwụkwọ na court bịa bụ mgbe mikpuo ya gazidakwuo. Ya. So ka ndị be anyị wee na-afụkwu ya na-ekwu okwu ya na onye agha efe nọkwuo na ya na ndị gbaziri okirikiri na nke ikpeazụ now these people gbaziri okirikiri na-achọzi destroy ya beyond repair. Onye ahụ a na-achọkwanụ ka azọ ga-eme ọ ịzọba n'onwe gị na you understand. So I bụrụ ihe dịka okwu Lolo Nneka daalụ nwanne m. You understand.
Ndewo. You must get it right. Yes. And another one, the keep your Lolo, Bona, as the only opera, another CB, keep as well. You understand? Boy, now my make properly. Ndị makwa na-ama eme pụtazie ha hapụzi ya kwesị iji sọpọtụ wee na-ekwuzi nke bụ okwu ka ejere atụ asị ka o wee bụ na amatara ha ma ọ ka o wee bụ na you understand. So it's very, very bad. So people need to wake up and exactly good thing to do. And I hear million mad, and I hear million mad. Begin a million because all the one matter on your one you understand. So all the one matter, the upper my go on mom, get mom. Lolo Nneka and I had me on benefit in a jet for tomorrow. You understand? Because like you are to stand to go. Oh, you're not looking at we go channel in and me are not in and make it them with them. Forgetting that Nanko don't get guy go go off my before now. You understand? Yes. But still you still come outside to fight to make sure that you put everything in order. Now, when you have volunteers, we have to fight. That was say by Janu and I talk about to airport. Yeah. Now, only one guy for the lap do there and follow Nnamdi Kanu, but as a free use the opportunity to have you for doing, whether he Itobuzi and Yobunato, and I bought one in there and about Piakana kilo. About one Yakana, about Piaka when I will be them. The man of Fatana, Nana may attack Anna, Nana may come, which is not like the other side. Emma, so saying what the master, so saying what the mayor by the mother got, but I am a question not by the mud. Yes. Here the man be by but I bought one for the every job. They stand to condemn it. You understand? Namado Bonka Broncos. Also, I get Ipob Bodun. Ipob Bodun, me or Jega Funo, Madaga Pota like this work I without getting I got a soyana that time on the video. I'm not going to change. But no change. I got where you can show. Yeah. Now, I ain't a guy now. I have go change your joy change. I work in you, Kama go quiet where more game may I go change. I was quite no change, and now one can call you. I am give you here. Now, I don't blame the person in a sick boy, Equally public. No, it's not good. Yes, okay. Now, the guy put you and I may blame Muchaya. Manada, now you gonna book and then you go Nnamdi Kanu. Exactly. Yes. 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 Nnamdi Kanu ga nwụkwa n'aka Nnamdi Kanu ga nwụ n'aka Nigerian government ya ga-ekwe ihe ọ na-eme yeri good problem. Time a ga-eji concentrate a na-azọ ya were na-akọ ọtụ confusion ihe ara ndị. Oh yeah, the challenge. Yeah. So, the problem today, Agwaya now, and Agwaya now, or just you understand, and Bapakatana, Sepusiaka, or Sanandi Babakatayazo. You understand? So that is the problem. Maleba gave me that keep, okay, we met Mamma. I got a push. You understand? Yes. I got a push. Okay, now, upon go and I put up a report now. Upon a mother video, and I'm going to get this program now. Master can a good area, you understand? Possibly give a give me so good boy, more cat to boy at the board. Get engaged. You understand? Yeah. Shows that you still have the love for him. No name and he may have now the Compahana. But I can't say for me on him. You understand? On I like equality confusion. So that can't be able to see the name focus on. Hobby also. Yeah. You understand? I have a plan. You understand? Manudodi, I got a new guy until I am with you. I met you off. You understand? Because why and keep us at I will maybe in there. So I got to get the one until I have a tie of. Yeah. You understand? So Lolo she can do. I know. And I really appreciate. And I get a baby because I'm an keep on the other alloy, my conquer and get a game. You understand? They boy up a get blue.
Chigozie abụmaka n'abalị a. Daalụ. MCOTV. Mana eche m na o nwere onye gwara anyị na obelive na Nigerian court. Nwanne m ele na ihe eso m kọọ. Tabụ okwu nọ na court. Mgbe anyị hụ na court ka anyị kpọzie ihe a niile. Na court ka a ga-ekwu ihe niile a. MCOTV. Ekele m onye ọbụla. Ndewo nna. Onye ọbụla kwuru ya. And be honest. Echere m na we are doing the right thing because Okay. it's like